ndị Zion agbasago. Na-enweta Zion ifo na ndị Zion agbasago. Na-enweta both side ka ha na-afụ ya. Ifuru ya ifo na ndị Zion agafego mmụta obi akụkọ. Ifuru ya ifuru na ndị bụ mmiri. This is the kind of thing we are talking about. Ifuru ma hilos kere moto ifu ha na-aga ebe ka onye moto esi ya na kwa ndị agụụ na-eso ndị mmadụ ma gwa na ụfọdụ ndị agha ekwepu moto ha bịa because of parking space. Ifuru ya ịpụzie n'ilo to Apple Junction ya afọ ụzọ Bukene n'ilo to Apple Junction ya afọ ụzọ ma alụkwa na ka ife niile anọ Lagos na-emekwolu crusade n'Enugu ọkwa yesterday ka nwanne nya mmadụ jukwa ịghọtago mmadụ jukwa na-eso mmadụ ha ife niile efuru ife na ana ịbakwa n'ilo agọ and ilo jewela Apple Junction ifu so mmadụ ndị akwụkwọ ndị ekwe n'ihe osichelu ka keke pụta ndị sikwa azụ ebe kanal a na-awụ aja because all side ya ka the main gate to safe because ebe a ụfọdụ ndị security na ebe a aha ekwedo safe ka ndị mmadụ si na gate ya gaa unless na ịmara sticker estate gate estate ịghọtago ifuru ya na-eso mmadụ ndị paakị moto a na-aga na ife a na-agwa movement of people ife ahụ ife ya eweta development ya ha na-achọ na nga ụgbọala imepe shop ndị mmadụ afọ ife ha ya ada ego school ada ebe a ndị mmadụ ya etinye n'ụmụ ha because na ama na enwe movement of people there factory ada ebe a ife ọhụrụ a na-ada alụ aya ada ele because ama na enwelu turn up a na-enwe turn up of people there na keke ejuru eju keke zuodo ezu na ndị kwụkwa na-eche na ife ebe ndị mmadụ na-esete tikwa ebe a na ha ebucha ma traffic water n'isi ndị moto na-elu sta ndị sikwa side kanal a na-awụ aja o ndị sikwa side kanal a na-awụ aja o nekwe moto kere ụdị moto ifu bụ gafere ebe a nekwe nke a nwaanyị bụ ya bere etu okwu gosi hụ na ọkwa Zion ka o si ya na ala asịwụ na ndị agụ o nwere onye nke si na ndị Zion nwere 90% of the poor population nerezie na onye paakị moto ebe obi adụ ọkwa mma ahụ ebu n'obi ya na felu banku felu nna ebe nna eji ọdụkwana m mkpa I want to sleep here ndị mmadụ keke niile juru eju keke inye ahụ ife ndị niile ji wee were ọkpa na-aga owo because of gono na ụgwọ ken Palace of Justice ndị niile ji wee were ọkpa na-aga because na ha yicheta nwụsị keke ịghọtago onye kwuru ụra mụ na ahụ ya emekwuru n'aka mụ na ahụ ya ata eme n'aka wee ghọta ndị siri main gate maka ife abụrụ main gate Zion ndị siri main gate ya nakwa story self maka ebe a ka mmejọ moto niile bịa Zion si ana the movement of people wonya na-emepe a particular area. Look at all these people. Look at all these people. Nwere otu mkpụrụ keke ifuru ebe a, ya afụ keke ebe a na ọha ebe a ka keke ebe a ka keke na paaki
You have to go keke here. Or the same color I had for go here. Okay, I'm going to see the other side. We'll go sticker. We'll go sticker. You know that go? So from then they put itself na Zion Barata Ngwabala na mde mmadụ ya bịazie if could even mene Enugu state ka ife a na-eme Enugu state nekwo na ndị Igbo ka mmadụ na ndị Igbo ka mmadụ ga-ebe mistake mmekwuru wee batara n'ime ebe a ebe Zion na gbasara ụka mma nakwa ebe ata ma nakwa ebe ata mana kwa bata o go line up. Okay. Dalu. Thank you very much. Thank you, my brother. Thank you, my brother. Yeah, we set aside there. Onye ifo ya eto ya ma na di ewu ohime daga edocha dago sata Seraphic coaster di beni eba eri ejuge Joseph di beni agwono hotel na ndị mmadụ na walo ndị esi mengeti ya na waja ọ mmadụ ndị na-ajụ ajụjụ ha na-ajụ na afọ ife mere n'Enugu ndị yi na-abịa n'Enugu ha esi n'elu wee da ka ndị ahụ nọkwa n'Enugu ka ndị nke ajụrụ ebe a look at just look at nga afọ da ebe a bụ inye ndị agha ekwe ka m kụzieri ebe a